When I get the no, I had the go like 5 and 6. Glue me, I glue you. Neje kam neje ndinkege wundinke mumoti ba kama baby little man little ebaho. Isn't no mess again. Ebo nije your people shall be my people. It was that kind of thing. Saturday na di easy no special na de atomi jomaka Saturday keje me hani marriage. Else woman, child, na kuputaya. Also Saturday kaya see different rice. We say jollof, we say stew, we say fried, we say chicken. Oh, what Saturday na di nature. Maka Saturday ne we. Just a jollification on the mayor. Everybody na Lagos, Ogun State, Imo State, Enugu State, Anambra, Ebonyi, Abia, Ebo no, Tuwale, ano make a leg. Na sige hi ho makeki mere. Na wa DJ money je jambi jani sa batagano gom no cheze. Sika ime kai na die na Saturdays ndi nego beke. Na sige no. Biaki, just come and hug me. Mane makai na meno now. Mbia, daddy na mommy ya no. So that you know ways. It was that kind thing. Anom na nime studio. Abiam nezie mana. Daddy. The one case where bunye my marital status. Inugo wanyi. Amazimkina akana pogi daddy ne. Yes, na banda. Abe. Ye mewu yende mommy. Kini kandi mommy ne. Yende mommy. Kini kahane. Onwe ko studio na no onwe ko studio daddy. Daddy abo mommy say daddy. O say nwanyi o say nwoke oma. E magana akpagideze no say nne ya kpapụta nwa ya ka o si oke. Onwe ihe ọzọ daddy na mommy na-eme awe pipimpu n'ilu. Onwe ihe ọzọ. Kita ka eji Ankasa filugo nwe pimpu nọ n'ilu. Onwe nke toputela. Ka nwe pimpu. Si ka nweta aboniki ite n'eni ya. Kola. Ọ nọ na head na-aga towards my penyu. Gịnị bụ penyu? My penyu. Ọkwa ịbịago. Ụmụ Igbo lee nwanne akara aka si na chi ọbụla go come I tell you mpa. Nwanne ọ bụ nwa mgbe a na-apịapụ egwu a kịta anyị na-akpọ na mụ a na-erizin some kind things n'elu ụwa anụ anyị pụta. Ịmara ụwa anụ anyị pụta abụọ epụta ọ na-adọ ka ị na-esi ọnwa ọsụsọ a na-asọ gị na-ekwugharị na-ekwugharị. Nwanne mana nke dịgodi mkpa bụ na ị ga-enọgodi nwayọọ. Chegodi echiche malụgodi ebe Chukwu kpọọ gị okwu malụ ihe bụ akara aka anyị. Ndị onwe ndị esute n'elu ụwa ka ha na-edozi owu ịmago na-eme ụwa obi ọma na-eneta ụmụasa na-eme ụmụ ihe niile na ụmụ ọma na-enwe anwụrụ cheki enyi ya na ịkpọrọ ala ụdị ndị a nwunye ya akwụrụ na line nọmba 1 ebe ọ bụ na ịpụta ịmago dịka ụmụ nwunye ịpụta ụmụasa nọdụ na anụ anyị na-eme obi asị ịkwetara na ịma na ọ na-adị na na-eto ụwa Chineke mpaghara abatago ka anyị mee ka anyị si eme based on major doings based on mkpọfe based on inyego obi ụtọ all round na anwa gị nwa si alike ya mpa nwekwa ife ọzọ anyị na-eme na Lagos na-abụlọ ka ịkwete na ọ na-eme mpaka ka o si ada n'ogbe na ejikwa m n'aka na tata bụ Saturday ngwa ya ata something nwanne gba mbọ ka ilie something ka ịkwete na ọ na-eme na nwanne chekigodi from Monday to Friday na-agba mbọ n'oluo weekend na-aneta onwe gị anya tụọ ndụ mmanụ ka m na-agwa based on na ọ bụrụ na ịtụrọ ndụ a mmanụ onwe ka esi pụgharịgide moto anụ nwa ọkụọ injin ka ihe ị ga-akọ ọrụ Chukwu ma iluo n'eluigwe mkpọkwa mkpọ gị ngwago so based on that ka m ji anabatagodi gị ka anyị nwelibezi obi anwụli based on nke ikpeazụ nwanne ị ga-ekwete na ọ na-eme na ọkwa nga etinye gị alụ nwunye si na ị ga-ekwete na ọ na-eme bịa ka ịkpala ọgwụ anwụrụ haba nwụrụ ya n'ehihie a 1 to 2 o'clock ngangị bọrọdeshọn na Hot 93.3 FM ego bekee ego ije mbe ego ije ma ọnụ anọgo n'ọkwa ọwụkwa sọnụ maka m ji egbu gị ọwụkwa sọnụ maka m ji apa gị ọ na-alị gị n'ebe kebe ọ na-alị gị ọ dị nke ụmụ ọgwụ anụ na-edozi ahụ ọka ịgbanyụ ọkụ mba ọ mgbanyụ ọkụ ka anyị fotoli ụwa ihe ahụ national televu ka anyị mesie ihe niile gbasara nganga anyị agbanyụzi ọkụ ihe ahụ national televu nwunye kpachakwa anya gị o be minding yourself national televu
mana nwiyo asa olu kam ọkankwu ya na national television. Nwiyo pụtara na last week mba Thursday o mere m obi ụtọ mma ngwa gị ihe o mere mana nwiyo ka ọ dịrị gị na mma ka ọ na-agara gị nke ukwuu na mma ihe ọbụla itinye aka n'ime ya o apart from ka ụmụasa wepụ nke ụmụasa n'ime ya mana ihe ọzọ niile wee ezigbo ihe o itinye aka n'ime ya nna Chukwu ga na-ebulu gị elu like this o bulu ihe ga-elu o bulu gị ọzọ bukwasị gị ọzọ nna ị mere ego bekee obi wee dị m ụtọ na-echeta gị na-asị Nwiyo is a person mana gị mere nke ahụ mekwa ọzọ mee ọzọ maka eto orike na nke ome ọzọ maka iyi ụkwa emesara nganga na anyị ama mgbanyụzi ọkụ anyị ebugodo ụzọ jee taa ọkpa dị ọkụ anyị tasizi ọkpa dị ọkụ anyị anachi ya tazi ọgbanyụzi ọkụ enwere m kọne sị gị na enwere m kọne ego bekee nwere kọne ngwa etosigo di ya ka ọ ghara dị ka ọ naanị okwu m na Nwiyo ka bịa ịkpa nke taa iso n'ihe anyị na-ekwu ịghọta maka Igbo niile nọ na mpaghara Lagos ka anyị ji wee bupụta nganga Igbo redio show si na anyị na-eme gị na ị na-enye gị obi aṅụrị Tuesdays, Thursdays and Saturdays kwa ọgwụ gị ka ị ga na-aṅụ onye kpasu gị wesi ya paki were ga agbanye redio gị na 93.3 FM ga-egegere nganga Igbo redio show ọ gwụla I'm telling you so onye nwe nganga Igbo redio show nwanne m onweghị ihe niile ọ chọrọ bịa n'elu ụwa ịghọta na o mekọta reason mana abịa n'Igbo land Nwiyo ghọta m nke na-eme ọ eziokwu na gwam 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 ka anyị na-eme taa o anyị ka jụkwa ịbata n'ime ihe anyị na-eme maka phone line nọ na-arị ngọrọ dị anyị ga-adọ ngwọle ihe niile anyị ga-eme taa ọ maka gị nwa na onwe na ihe ọzọ mana ọnwụ ihe na-eme n'ala Igbo ma ghọta ka m nọ ugbu a emego m pedicure na Thursday mee manicure mee eyebrow mee ihe niile magonu nke ụmụ nwaanyị na-eme mee neck bone na nda ka ihe a wee akpọ that hair nke na-enye nsogbu ugbu a bone straight iji ya bone straight ihe niile ma ọkpụkpụ straight ma nke nkịta straight emechego m ihe niile pụta then nwoke fụ m n'anya asị na ọ chọrọ ịnụ m ọwụkwa mmụọ ọjọsị na-ekwukwe o mana ihe a mere n'ala Igbo ma mkpa ha ebe o mere nwoke m asachalụ dịka cupcake ụmụasa dịka chicken leg ụmụasa fruit salad yes fruit salad ụmụasa si na ọ chọọ ọwụ gị nwa ka m na-ekwu na-ekwu ndị a na-ekwu ihe gị nwa na-emecha gị so nwoke m Nwiyo si na ọ chọrọ ịnụ nwada nke ọfọ n'anya ukwu elue mgbe a ga-emenụ ihe omume so ọlụlụ ịmago na ya akpọ Edu Brazil ka ọ bịa weta ego kpọọ Chinedu Chika na Canada ha pụtacha mmadụ niile fogo n'anya bịa na-agba ego na-emecha ihe a niile o nwoke mụ nwada apụtasị na ya nwa ego I don't understand it. mana asọ nwere nchọgodo ịjụ based on ike na-akọ na mgbe ị nọ na-ekwugodi achọrọ m ịma based on ndị CWO ụmụ nwaanyị ụmụnne nwaanyị so nwoke ahụ jee nụta nwaanyị ka ụmụ boys na-azụ ụmụ Igbo si wee jee nụta dị nwaanyị ka mmalụgodi before ka eme nwoke mahaji si na ya nwa ego niile atụta achọrọ m ịma reaction the guy man adọkatazi sizie na ego abụọ na wedding ya bụzi ego ya ka mmalụgodi ụmụ nwaanyị si wee jee nụta dị nwaanyị odukwu ụmụ nwoke wee jee okay so mgbe the mbadi gị alụkọzi ya na ka ihe reaction nke nwoke nke nwoke si na anụzi nke ahụ adịghị m ụtọ achọrọ m ikwu nke ahụ achọrọ m ikwu that part maka ịfụ mmadụ isi I love you ọsị gị I love you ịtụburu ahịhịa dị na ụzọ kwụ oke leg na adris na-atụpụzi ahịhịa a na-eme shaisha maka nnukwu nwaanyị na-adị eme mechie ihe niile ndị a niile nwoke m asị gị nna ihe gị na-adị m mma o ga-ekwetezie esi oke ihe gị na-adịkwa m mma o
bịa ka bịa fụ mpam na mammo nwoke m abịa lute n'ụlọ mechie ihe niile iche na ọ dị izi ịfụ ikwu n'ofu ebe tụpụrụ ahịhịa dị n'ụzọ na-eme ihe like this ọ dịghị n'izu emeche bịa sị n'ịchọghọzi ịnụ anaghị aka nke ahụ akọ ịma na mgbe ụfọdụ na-anụ mmebe matters like mmebe acting mo na-anụ nke wa na-efe ile na nwiyo ị na-emefezi oke nwiyo butuo nwiyo iwe ga-adị n'ọkụ nwiyo emena ka ịra ọlụ m na but ebe si abịa na ihe ọzọ mma na-asị gị kulu eda mma ha ka ị na-eme imagine godi now nọ mụa bụ the guy man jele ịnụta nwaanyị ghọtago na mụnwa adịgokwa na mbụ setụrụ ụmụnna setụrụ ụmụada setụrụ ma the first carpenter lụtara oche nke nwaanyị ji nọdan ma the first telọkwala ya shimi ma ihe niile oyi na ụmụazị so mụ adịgo na mbụ setụrụ all those people dozie something niile ahụ wee bịazie kpọọ my men based on arụsi ego oji ego azụ oku akpọkuo dike mkpọ men m niile ha etinyezielu m alụ men tinyelu m alụ dade mebezie majik bọnibe ego bọsie ego ghọta ebe nsi abịa na ka mụ abụrụzie ego jekwụba ma DJ ụgwọ ma ndị bute kanopi ma onye bute ice block ma ebute nkwụ ọcha ma ihe niile a ka njekwụba ụgwọ nji mpa nke nwaanyị etinyezielu m alụ kọbatu nọ na kọmpaụnd ya ka a nọ wee gbaa ụgwọ n'ọnwa ya nwaanyị ka a na-anụ nọ traditional rights n'onye anyị enwedi ego nwanne m na-adịgodo ozugbo yipụgodo enu akwa traditional ihe na-anyị ozugbo yipi ozugbo mụ agbapụ shu mụ achọzie ebe bọtụl dị nso ị na-emezi advert of the chase ka e wee maa ntụtụ one nọ na ịma na o nwere oge oyi ruo n'ịma na-efe ndị ala ka a bịa ime ihe ebe ala ozugbo onye ka m na-agwago so mụ achọ ebe bọtụl dị nso ma ebe 2x2 dị nso mụ amizie by direct entry na nkenye onye ọbụla ọsọ n'obodo ife atọ obodo niile ka m na-achụpụ ọ bụ ụdị sọ dị family ma ụmụnna mba ekenye onye ọbụla ọsọ n'obodo mgbe m kpọrọ nwa ya nwaanyị na-agbụ ya asa si ya nwa ka o si adị ọ na-emelu m stop telling me that ịtachara afụfụ wee gbado nwa nwaanyị ị chọrọ onye nọ na how many months ka m gbado a ga-asị ịdago so finally na ụgwọ ọkụzie na oluzie ọdadị mmadụ mba ya bịakwana ya blọsọ mụa nwere single bone enwere m ike mụa bunye patuzie ọdịgo mma butuzie ọdịgo ka anyị kpee udo ka anyị bụrụgodo okwu maka ihe awụ gwam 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 ịbata n'ọgbọ nke a dịkwa mana ihe ndị ọzọ dịkwa ịmago ka anyị si eme ajọ gị ajụjụ gị asa ya anyị na-aga maka ụta ka anyị si wee mee last week last time last year anyị ka na-emekwa ya na-aga n'iru. Alright, 08182426591 08182426591 msị gị na anyị emepego akara ekwentị anyị phone lines anyị. Come in. Hello. Hello. What's the radio? How about you, man? Good. Pakeko said, good afternoon, sir. Monso, simpa. Pakeko said, good afternoon, sir. Amam Sanama. Oh, was it on Papa na Mama? Again, it's sister. Hello? Ngwanu now. Hello? Alele. I didn't tell you. I know cousin na final. Keep us na. Yes, go ndị nke balaga ndụ ị na-atụkwa ndụ mmanụ ọfụma na-atụkwa ndụ mmanụ na-atụ ya mmanụ na ọ dị ezigbo nnọọ important ị na-anụ ihe na-ekwu ọfụma ekpere m bụ na Chineke ga-ezipụta ụmụ Igbo
akwado program a. Ise. Program a agaghị ada. Ise. Kama ọ ga-aga n'ihu. Ise. A ga-eji ego kwado ya. Ise. Ihu na azụ aka nri aka ekpe. Ise. Chai, ya dịrị gị na mma nwoke ọma. Unu ga na-eweta ma ndị na-azụ ahịa, ndị na-eweta program a na-eme announcement. Yes, Ndị ise. mepere ahịa ọkụ, ihe ọ ga-abịa. Isi n'ike. Ngwa Chineke gbaa unu ume. Ịdị ezigbo ndụ. Ngwanụ daalụ nwoke ọma. Chai, ụdịrị nke a ka m na-alaiki. Ihe a na-amasị m. Ọkwa ime isi na ịchọrọ ịkwado nwanne gị nwoke na nwanne gị nwaanyị, ihe niile awụ ụdị ego. O nwee nke wee ego, nwee nke wee ekpere ọma, nwee nke wu ijọsụ mmalụ onye ahụ amụta. Ihe okwu na ebe o metụ m na ma isu njaba. Isu njaba nke last time o nwee ihe kpọọ ya cheregodo ka m bịa na pinyo. Hello, ehihie ọma. Ego bekee. One and only. Ego bekee. Nke ije mba. Nwunye. Onye isi Mansa, nke onu gị dị na ọ dị ka ije vigil. Nna anyị mana onye ogolodo. Ok, echekwa m na ije vigil ebe a na-agụ amen. Biko yite sweta, yite sweta. Onye nwaanyị nọ ya elu unu. Ise. Nnukwu ụkọchukwu nganga. Ego bekee. O nwere ihe m chọrọ ịjụgo. Biko gaa n'iru. Onwere ka ụbọchị ị nọ na mmadụ asị gị ma ọ bụ asị gị na onwe ihe na-abịa ị pụta n'ụzọ na-echere onye ahụ. Ịnọgide ị na-ele anya n'ụzọ ma onye ahụ ị na-ele anya ụzọ onye ahụ nwere ike izu wee bịa. Oge ọ bụla ị na-ele anya ịnọgide ime anya ịnọgide onweghị ebe ọzọ iche gị bụ na-abụrụ ụzọ ebe a onye ahụ esi wee bịa. Omenugo gị. Omenugo m na. Nke a bụ iche ihe dị special. Nke a bụ iche nganga show. Ihe ma anya jụrụ ekwu ya na. Mba. Nganga Igbo na-abụ onwe ha na ụbọchị ahụ ọ ga-eji wee bido. Uche ga-ajụ ka oge ruo ego ịnọgide ise ka oge dị. Ịnọgide weta nwunye nke ịgba n'aka ise ka ọnọdụ ọbụ na ekwentị dị ka iji nne ya anya oge ruo ego kwesị ịhapụ ihe ichefu ka ịhapụ ime uche ga-adị ya ka ịnwa na. So nganga Igbo ya bụ ije mmiri mmadụ uje nkụ n'aha Jizọs. Ise. Ọ ikpela anyị na-ekpe. Unu dị isi ga-ewo. Daalụ nsọ. Maazị Onyema. Ambasadọ nganga Igbo n'Ikorodu. Tinye katkis achụrụ achụ. Nwunye achọzi gị okwu ịnụ nke okwu. Katkis m chụrụ achụ. Ị chọrọ ịza nke a? Agaghị aza nke ahụ. Agaghị aza nke ahụ. Maazị Onyema ọkwa ị nụrụ ihe mụ na nwunye kpaga taa tupu anyị enye gị gwam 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 maka nwoke agaghị ịnụta nwa dị ya nwaanyị ọ sị na ego niile atụta na ebe ya mgbachi ahụ wụ nke ya. Ịma na o nwere ndị na-eme eke Mr. Ibu na Mr. Ibu bụ ejere ebe a na-eme mmemme wee teti gọọmenti si onye were na-abịara ego n'afọ na mmadụ amara. Ọ dị mma nwoke ihe nwoke a mere ọ dị mma ka ọ dị njọ. Ihe dị n'ime ebu na nkata gbasara ihe gbasara di na nwunye ndị na-alụ onwe ha. Ọ bụrụ na oge emegoro ji ya na ego a kwesịrị ịbụ anyị atụkọta ya ọnụ ọ ya abụghị abụọ nwunye ọ bụghị nwaanyị nwete maọbụ nwoke nwete ha nta mee ka a sụrụ nwaanyị mee ka a sụrụ nwoke ha nta ya abụ ofu akpa ka ọ ya aga. Mana ọfọ nwoke na nwaanyị na-anụ onwe ha mbọchị ahụ ọwụ ụfọ nna ọwụ ụfọ nne nke nwaanyị ma nke nwoke. Ọ bụrụ na eke nwaanyị ma ọ na-eke nwoke emeghe na ịdasị mmadụ udo adụrọ bido ụbọchị a ka a ya ama na ezinụlọ ahụ adịghị n'udo. O nwere ike nwoke ma yipụ akwa ka nwa iyo. Akwa isi nọ ihe ị ga-eme mba isi ị chọrọ ịgọnarịzi agọnarị ngwa maazị nke taa ihe anyị nwere taa nọ n'elu tebụl wuo ka a kpọọ ya n'olu bekee ka anyị kpọọ ya current affairs more like anyị sị ka anyị cheta onwe anyị ụmụ ihe gbasatụ ndị Igbo mere na mgbe gara aga some of them so mma jụ gị ofu n'ime ha ịdịgo njike ka m jụọ gị. Ngwa gwa m aha maazị izizi wu onye Igbo
chịrị Nigeria na mgbe gara aga. The first head of state bụ onye Igbo chịrị Nigeria. Aha ya. I think it's best no. Asị gị kwuo, ọ bụla ihe mere eme na asị gị kwuo. Wait, you're gonna happen nwoke ma agụ ọkọ ọsa ihe m. Ọ da gị ọbala uru. Ịmanọ m ndị na-abịa skuulu mgbe eji agụ anyị agbasago akwụkwọ. Life ka m na-agwa gị asa na ya ka gbuo alụ gị ọlụ. Efe oge anyị ma anaghị akpọpụla anyị na from onye osigodi wee nye reasoning ya negodi ife ijụrụ ya na based on ihe a na-akụziri ụmụazị. Mana ihe akwụ ihe dị very simple o. O bidogodi isi n'ọnụ uche nke m. Ajụrụ ya public opinion ọ sizie n'ọnụ uche nke akwara ife nna anawa. Ụmụ ihe ndị a ka akwa Igbo nwe mgbe m a na-emecha interview na Senate House ka ọ gịnị ụmụ ndị a na-apụtacha na-aja just sing national anthem. Ọwụwa aka na lift flat. Ya onye na-aga ichi Nigeria. Come on ya. Mba na ọwụ nke a ka m chọrọ ịnụ 08182426591 08182426591 Nganga Igbo na Hot 93.3 FM. Ụtọ ndụ yes ka isi wee kwue ya. Nwanne na-esonye na nganga enwere any need for medical check-up. Correct. Ọkpọkpọ gị ngwago. Ebe ahụ nwa enwe certified medical. Hapụzie ka m bụrụ okwu a. Hello. Ehihie ọma. Ehihie ọma to you dear. Keke ime. Udo dị. Udo ga na-adị. $1,000. Nwanna nnọnle. Nwunye Kalịsịa nna ahụ tom for you mpa. nwunye ke maka afịa ada na ọ dịkwara ọfụma. Ọ kpọbago na ịmaga ife ka o si na-eto m na nwunye o mere ọfụma izu ụka a na-ewọta gị kwesịrị ịma na Majọs gochala 1 or 2 n'aka akwa. Ọta ebe si aga na afọ iri ịmazi ife ọlụ ya. Imere ọfụma ọ na-adị mkpa na o nwere ka o si kọọ m n'alụ wike anụ ịghọtago mụ agochala ya something. Gịnị? Anọkwa m ebe a. Afịa ịkpọba anụ na afịa ka Anọ m ebe a. Afịa. Unu akọ maka m. Afịa ka Na-eme ebe a. buying and selling. Okay. Afọ m ka ọ na-eto gị ama m na ịgụrụ ọfụma. Na ike gwụkwara gị nwoke ma ọ gịnị dị? Odogwu dị ka m pụtara ama na mpụtara. Biko, ị na-achọ ịgwa m na mmadụ mele gị ihe ọma na ị ga-asị ya ofu ya ka ọ na-ekwu na mana nke ị na-akọ ihe ọma nke ahụ awụ ihe m na-ekwu nke ị na-ekwu ụdị iche from nke ị na-akọ ọgụwa na-echezikwara ihe m jide enyo gị 5G Ada Ugomazukwe nke ị na-ekwuzikwa ndị nwa stef na-asị ngwache ebe ajụọ gị ngwafịa one ka ị na-ekwu maka ya aka karịrị akarị afịa karịrị akarị nwa ke nke dịkwa na-ekwu maka ya ke nke ị na-ekwu maka ya unu nwa ihe m ji na-enye unu na-abọwụ 5G ịghọta nwoke ọma keke dịjarị kele mba ka m hapụ achọrọ m ka echetego m na onwe nwaada na-akpọfe gị n'ebe m nọ afọ ka njọ gị nwoke anyị ị na-ekwu akụkọ ya amụrụ ya n'ugwu ọsa ike gwụrụ odokwamanya ọrụ nka dị mara amara omenala ọrụ nke ọnụ ugwu ọsa ha wee mụọ ya nna ya ọ sịkwa na omenala ha ịghọta omenala ndị ebe ka ọ bụ iji ụmụokwu a ka onye mma ajụzi okwe ekwu ebe o si mana ọ sị na omenala ha ọ ga-alụ ọzọ nwa ya nwaanyị na ọkwa nke nwoke asịgo na ya da anụzi ka ọ fụzie ihe o mere ọ ga mmụla ya bịarị akwa hụrụ ya so mpa na ọ bụrụ gị ka ị ga-emegodi on that situation ị ga-amị 2 by 2 mba Clinton agụta ahụ Clinton ịgụta ahụ
ihe m ga-eme bụ na n'ebe dị masị na ọwụ omenala a na-agwa na mmiri oke m nwere omenala nke m nwetara ya invoice. Onye ọbụla nwezi omenala nke ya. Ọ gbaa gị refund na ọ gbaa gị refund. Abụkwa no return of goods after payment. Ọ ya ewelụkwa ngwa afịa o bunyedo. Onye ọbụla nwezi omenala. I tell you. Omenala nke ya na nye ya invoice, ndere ya invoice ya ngwa. Ebe ọ chọzi iwezi ego ngwa ọkwa o mere expenses ngwanụ ya kwụta ụgwọ. I tell you. Ya kwụba ụgwọ na ahịa ọgwụ na. Clinton nụ. O nwere ihe si m ajụọ gị. Ọkwa ihe dị mma na-amasị gị. Ọfụma na. Ọfụma kwa ya? Kee ka ọ ga-esi masị gị ka sị ka onye Igbo pụta ugbu a ka ọ bịa chịwe Naịjirịa ka ọ wụ nọ Clinton ya gị nwa. Asị m kee ka ezije gị. Kee ka ọ ga-esi masị gị asị ka eweta ofu onye Igbo ka ọ bịa chịwa Naịjirịa sị na gị nwa ka anyị na-ahọpụ. Ọkwa ọ ga-amasị. Ị maazị na Naịjirịa ga-azụzụkwa ka Paris. You see what I'm talking? Ngwa ka enye gị 1 minute gị wee wuo president Naịjirịa ka ofu ihe ị ga-eme wee gbanwee Naịjirịa. Ofu ihe just one thing. Ofu ihe m ga-eme bụ na aga m akpọ I will make sure that no matter who you be, onye ọrụ sọrọ na gị wụrụ, no matter ego ọrụ ị nwere, the highest money, the highest cash ga na anybody bank account ga carry 2 million naira. Any other money ọrụ ị nwere were emepe company investment ka people na-enweta ọrụ. Break ga-adọsa na bank hapụ ya dị asị na hapụrụ ụmụ gị. If manifesto guy na amụlọ m 3-point agenda ka 7-point agenda mana manifesto guy mgbe m ma agwadebe gị na nọ ebidosi ọ na-atọ dalin. Ngwa gwazi anyị ofu onwe ajụjụ njụrụ maazị Onyema o nweta mfe atọ sadị ya. Jump down because more on a press so no na number since some are busy jump down ngwa ajụjụ ahụ m jụrụ ya wụ kee onye ahụ wụ the first Igbo man ya onye nke izizi Igbo person onye afọ nwafọ Igbo chi Nigeria wụ head of state na mgbe gara aga aha ya head of state na mgbe gara aga nwafọ Igbo head of state Pana ị ga-eme gee ntị na ị ga-emelụ m na head of state onye ntụzi abi ọ bụrụ oke masị na ka Nigeria wee were one instead of ọ ga-enye Biafra Clinton imewago ka nwunye ugbu a ka ihe m na-ajụ gị ka ihe na-akọlọ m Clinton straightforward question ka m jụrụ gị nye nụ m ọsịsa ya biko nụ nwoke ma nwere opportunity inye Biafra ọsị na ọwa Nigeria ewo na ka m si wee akpọfego Clinton biko nye m aha ya ngwa kwefuru ihe m jụrụ gị mgbe mbụ si gị enye ya ngwa gụọ anyị agbasago akwụkwọ mpagogodi ya ngwa meele m ofe ihe si hello ga kọtụ ofe na ahụ ọdịgo bad bye ọ sị na ọ gịnị onye si enye gị ohere ka ị wee wuo prezidenti Naịjirịa ọ kọchala m ihe niile ọ ga-eme mgbe jụọ ozi ya jụọ ofe ajụjụ mba mmanjụ gị ị ga-achị mana mmanjụ gị good afternoon o nwetego ansa ngwa saa ya Maazị Nnamdi Azikiwe ka m sịkwarị ka
Ka m sikwari na anyị ga-anọ na klaasị a ma nweta ofu onye ga-enwe ọsịsị ihe m jụrụ. Mba. Onye a gara akwụkwọ. Echi ma na ogburu eso jụọ ya ọzọ ka efu ka ọ ya eso nwa aka. Ọ ka m jụọ gị ọzọ. Ọwụ aka na-alị ya. Ngwa na First Republic, First Republic. Ya 1960 to 1966. Anyị nwere ofu maazị pụta chia Senate President na Nigeria. Nwee ike icheta aha nwoke ma. Anyị agbasago. Hapụ nwunye na-achọ okwu. Amakwa m ya. Ngwa don't worry. Onwe ihe mmasị gị hii, mmasị gị anyị agbasago mana mere m ofu ihe. Ị nọkwa di ya? Maka na ị wetara ihe m jụrụ gị. Ya, kwugoro ya ọzọ first tupu ma agwa gị ihe m chọrọ ka ị meele m. Aha nwoke ma ka ndị ọzọ wee nụkwa ya ọzọ. Maazị Nnamdi Azikiwe. Maazị Nnamdi Azikiwe. Ngwa asị ga-enye gị just 1 hour ma 1 day ka ị wee wụ president Nigeria. Ka ofu ihe ị ga-emere ndị Igbo. Anyị ma na ị ga-eme Nigeria ka ọ dị mma mana ọ ga-enwerịrị ofu ihe ga-wepụta gasị nọ ihe a ka m emere ndị Nigeria makwa ndị Igbo. Akwụkwọ ya iji ya maka na ijere akwụkwọ ịmụ ihe so ọ dị mma ị ga-emepe ụlọ akwụkwọ ndị ọzọkwa jekwa mụta ihe ka ọ wụ ya. Ngwa tinye ọnụ n'ihe mụ na nwunye ọkpa na mbụ maka nwoke ma ya ngwa nọdụ mma o. Bye. Onye nke a jere akwụkwọ ndị awụ ndị na-enwe A1 straight. Ndị a bụ ndị na-abụ ha gbuo expo ha egbute ihe dị mma ha egbute correct answer. Ịma na ọnwa ụfọdụ ị ga-egbunye expo na olu ọkọpịlị expo ọkọpịlị ma afa gị kọpịlị ma surname awụ maka onye a awụ maka onye a egbuneli expo ọbịa ozugbo Zion na-esi wee gbunye ọnọdụ ya ebatago ọnọdụ ya ndị nganga mama egwu ka anyị na-agbazi ugbu a nwa ma chai na ọkpa dị ọkụ ka ihe eri na-efi ya nwa nna nke na-akpọzikwa nwa ọma onwekwa nwa ọma mgbo nwokoloko onye ahụ ọ na-akpọzi nwoke dị ya maazị ya eje fine tune onugo ọ na-eyizikwa onu ụmụ nwa hapụ ya na ọ dị mmụta amakwa m ihe na-atọ di ya adịta ya maka ka o si adị nna ahụ Dodo mpa. Ka ije na ebe ka isi adị Igbo niile yeso nkije mọnụ nkije jemba nkiji na isi yes ana m ekele unu ọ Frank na-ekwu Franklin Frank ọma Frank ụmụasa inyego ya title Frank ụmụasa maka ewu onye ụmụasa nko mmadụ niile ewu ụmụasa ya mee ka o si kwu ọ dịghị ka nwa ada na-ekwu Frank jari hapụ nwunye udo my brother maka onwe nwoke pụta n'ala Igbo si na ego niile atụta na mbọchị abịa nụrụ nwa ada ya nwaanyị wo nke ya iche na ihe o mere dị mma na ya adịghị mma biko ọwụ ka o kwesịrị ịdị ihe awụ omenala Igbo ọ sịkwa na omenala nke ya o manụ m ka anyị pụtazi onye ọbụla nwere omenala nke ya ya nwa o si n'elu daa ọ bụghị ka o si adị m Frank ka nye gị ofu ụbọchị na Naịjirịa ka ị wee bụ president ka ihe ga-emenwu ndị Igbo m ga-emenwu ndị Igbo na mmiri niile nọ n'ala Igbo ya ọ dị Rivers, River Niger and then the Port Harcourt m ga-eme ka esi ebe ahụ na-atụbata afịa ka ndị Igbo ahụzi na-abịa na Lagos ebe a na-eme their business maka ofe adị na ndị Igbo ga na-atụzi afịa ha directly to Onitsha to Port Harcourt manifesto
and they bụrụ president mmụọ ya na-anakọ tiketi n'ebe niile. Ọwụ mgbe ọ kpọrọ gị si bịa na garaji gị maka ịla ikike ego. Mbụrụgodi president m ga-achụpụgodi nwunye from that party. In fact, ọ bụ ihe abịazi ka ime the election na ka ndị obodo meziere gị nwunye ama mbụzi catfish na chọọchị. Ekwete m ka ahụ maka ụmụada anyị ka ha wee dị ndụ wekwanụ ka ha wee beli ihe. So ihe na-abụ na enwela plan for ndị iyo nwunye ọbịa nwunye na ndị obodo niile unu wụ fake pastors. Ị ga-abịa ka iwu izi election ka mfụ na mụ ada bekee kwanụ ka ị ga-enye ada bekee biko. Ada bekee ga-awụnụ first lady na-akọziri gị. Iweluzie Aso Rock gbaba iche na mmadụ bụ ewu kilikata na Aso Rock ọkụ ya ọma wọk na bulu ballot box ụbọchị election. Ọ wọkụchago awọkụ. Frank na First Republic ya 1960 to 1966 ka onye ahụ pụta wee wu Senate President mgbe ahụ. Ọ nwanne nwoke na Jaja Nwachukwu. Onye? Jaja Nwachukwu. Zaza Nwachukwu. Za? Kena kontre nke. Za gịnị? Frank. Okay, cherekwa. If you know Senate President. Frank. Senu na onye Igbo ka onye Hausa. Frank onye Hausa. Onye Igbo ka anyị na-ekwu maka onye Igbo. That's the first Senate President. Bụ onye Igbo. Hey. Nah. Nke ahụ bụ otu adị m. Ọbụlanụ 4-point agenda na ime pọtụ na ịchọ ndị Frank enyere m gị nsogbu nwunye hapụ maka Frank. Ọkwa ifu gị imere onwe ya ịba ebe na gọọmenti gwa m na-eme ama nso na gọọmenti gị bịa chi ya ka m fụ mba chere first Senate President na-adagokwa m ka eziokwu ị na-awụ aka ọ na-agaghị esi na elekshọn awụgokwa m aka na nke Frank, don't worry, assurance cover you, maka inweta ego already, yes, ịgwaga anyị ga-emenwu mewu president imechego, don't worry, hapụ m iyo mpa nwere ebe ị na-eje hoo ha o jechego Udo dị jari, thank you. Yeah. Aha. Ngwa gbalọgwụ gị ṅụrụ 93.3 nganga Igbo abịago ego beka nọgo nwiyo na-esokwa ya anyị abatago gbalọgwụ gị ṅụrụ nganga Igbo National 103.3 FM si gị sowa anyị na Facebook, sowa anyị na YouTube, sowa anyị na Instagram, sowa anyị ebe niile nganga Igbo nke awụ nke gị nke ije eme ọnụ nke ije eje mba nke ije anya isi ma ọ wụọ nganga Igbo onwe gị ihe dịka ya ịghọta that kind thing. If it is not nganga Igbo, it is not nganga Igbo. Okay, si ekwu ya yes mbanụ nwe ihe dịka pụ mama m na-agbalị ịbata sị gị nọ 08182426591 08182426591 ebe a ka anyị na-apụta Saturdays niile na-enye gị obi aṅụrị. Ọkwa ịchọrọ ịjụ m ihe my gọọmenti ya bụ ma m bụrụ president. Ngwa ka m jụọ gị ka ikwe ka nwa m dị m n'afọ pụta ụwa ngwa sagodi ya ka ihe ga-eme ma iwu president maka ikwute okwu asa n'ihe niile ị ga-ekwu ma agbanyụọ maịkị gị mana gwazie m ebidogodi from ihe a na-akpọ the electoral process ya webatagodi m n'ọkwa ife ọ na-aba apụta na election onye pụta ọ na-ekwogharị ọ sị na ọnya ka a na-ayọ onye apụta ọjụ na ọma nga aga nwanne m kwụsị ọbụla m declare na nchọ ịzụ election na as president Nigeria mma akpọgodo ụmụ iyo oburugodo ụzọ ka efa nkwụ ngwa jide ya ebe ahụ ka onye ọbụla nkwụ ọnọdụ ehihie ọma nna ka ego si adị one and only nwoke ọma how far are you now? Nna ka iches ọkwa katikism
Command servant, president. Onye man servant. Ke maka ego onyinye anyesigo onyinye. Ala anyesigo onyinye onye mo pina puta. Nwezu nke na-abịa ụka. Mba imana ginda mwana meji ha control nke to jaja alawaja mwana atende ho attend. Gị na-achị napụgo parish. Mba o ndị ụka m. Ụmụkarị na. Ụmụkarịrị aka. Mechalụ. Ị na-emechalụ. Asafụgo m n'ọsọ m ya. From next month now, we will supply. Remember supply ụmụasa. Ebuni gị bishọp ka ị abụzi n'ụlọ ụka in fact ị agafe mmụọ parish priest gị abụzi bishọp maka ihe ikwu kịta na-amụta nwa na nwa ya ndị ndị a bụ ihe kwesịrị ịjụ ha ka na ha ya chịbụ Naijiria ịfụlọ plan chere nna gbazi speed chere cool way down ngwasị ka enye gị taa just ofu ụbọchị ka ị wee wu president Nigeria gwazie anyị ihe ị ga-emenwu ka ihe ọ na-akọ ije nwunye ahụ ọzọ makọtụ afọ ịmalụtụ ọzọ adịghị ihe na ka ihe ọ na-ekwu etinyego olu gị title president GCFR ga-akụzie ihe m ga-eme ị ga-ewere everybody at the same thing Yoruba or Hausa that one na first thing secondly we ma na ụmụ pino anyị ga security ha ga na-abụrụ anyị security. I am shaking my head for you. I am shaking my head for you. Ụmụasa ya eju government house ya ụmụ ike gị megam ebele gị megam a na-ekwu okwu ụmụasa. Sorry for you. Bishop ka ebe ịkpọ ọzọ esizie n'ọgụ a bishop parish nwiyo onye mee ihe a ikpọ m ntị ya arụ nye enwego mmen n'ebe ị nọ imetozi ebe iwe na ya na ọfọ chere ka m bịa na adịte ya mere ihe somele onye foto mpa isi nọdụ mma nna nọdụ mma nga gị were radio show Hot 93.3 FM asa ụdị ndị a ka anyị nie ụdị ndị a nwere plans ụdị ndị a nwere efu onwe ihe okwu na ụmụasa ya bụ sekuriti cheki enye na mgbe ịbịa izu ori maọbụ ịbịa mee ihe ọjọọ ịbata ozugbo ofu asa emele gị nna ka ihe ịchọ ịdobe egbe iji bụ izu ori mkpọ gị ngwago inwe change of mind so asa back to plan a na-agwa ya electoral process ma oke ka anyị buchala okwu a ọnọdụ ya hello I tell you. Nwanne m paka ka o si adị nna ahụ. Ehihie to you, my brother. Ikenna from Akonwajo. Ikenna na shop ke nọ n'ụlọ. Na-ebuchala ike na-ebuli ike eme onwe gị enjoy na-ebuli ike na jisi na ike onwere ihe ọzọ ndị ofu ndụ ka anyị bịa ofu ndụ ka anyị bịa after this life onwekwa spare part anọ anywhere spare part mba ka o jegodo onwe ihe ọ chọrọ ikwu no network. You are connected now. Forever go down and don't be disconnected again. I tell you. As I'm going to president, the president. Actually, I'm going president today. Me manifesto. Let us go there. Ndị nke chigoro Nigeria na-eguzo chegotere ha ezigbo arụ. I tell you, as a man who has go obodo before. Aka m nọzi n'isi moto like ese. M ga-etinyere ha ezigbo arụ. I tell you. Na ekwetara na nwanne na ego a na-akwụgoro ha ọ bụrụ na onwe ya na-akwụ 20 million, 20 million bụ a ga-atọzi 1 million naira. Okay.
Chebe 200,000. Ka m bibie kwanye ugwu na ọkwa ndị tabata ahụ. Okay. Na-ebido $1 million. Alright. Mmapụtakwa ebe ndị sineti nọkwa. Ụmụ ma house allowances, travel allowances, all these things. Onwe ego a ga-enye ha. But nke ha bụ 500,000 naira. A ga na-akwụ ya mọtụ. Ntinyezere ndị gọọmenti ndị nsogbu arụ. Gọvanọ arụ bụ dịka ahụ 300,000 naira. Onye isi ọnwụ ya nche ejo gị na Ị na-achị cha you are vague. Eridi ọrụ akọtọsigoro iru eridi ọrụ Na m afụ ụkwụ eze gị ma ncha. ilu efi ka ịdọ ego gị. Ịnwe eziokwu. Ọ sị m ga-ajụọ m na. Mpaka plan inwe maka ụmụ iyo ndị obodo ka mmalụgodi nke a ka mma na ya adọnyelu gị sọpọt ka plan inwe fụ ụmụ iyo. For me, after me going down, like him and I don't know, some of our neighbors. Come on, like why every has not too much. It's here now, where I can make a good way with all of that. I got who went to regular week. Asa ka ezi afọ mpa ka ezi afọ gaa ka mbido olu gị kampeenu bụ ka ezi afọ gaa. Ikemba ka ị ga-eso ma ọ na-eje eje ma ọ na Ikemba ka ị ga-eso. Ị na-akụzi ọkụkụzi na ụmụ ụmụnye ndị ife ọta adịgasị n'ala Igbo anyị ike na Warri na-etinyezi arịa maka enwe ike gbochie ya fit ka ịmọgo otu a Lagos a dị congestion too much enwe ike reduce enye ka anyị ọbụla wee anyị ma agenda tupu m eso ogu egwu ahụ Ikemba ka anyị ga-eso ị ga-agwagodo m ihe ị ga-emere ụmụ nwaanyị asa o everything ihe ga-emere ụmụ nwaanyị. Okay, nke ụmụ nwaanyị like ndị nke dipa nwụrụ ịghọtago m na-eme sure na a na-akwụ ha ụgwọ every month by God grace ewu ndị aka ebe 200,000 status so abịakwana na ụmụ agbọghọ kwa ndị nke chọkwara ịgụ akwụkwọ because ịdụkwa serious na ị chọrọ ịgụ akwụkwọ ịghọtago a ga-etinyere onye ọbụla ahụ mee ka everything dị easy because akwụkwọ ndị mmadụ na-ata n'obodo anyị bụ Nigeria ọ dị too much ịghọtago. So let's go to an ọkụ dị n'obodo anyị bụ Nigeria. Then ụmụ nwaanyị gụchagoro akwụkwọ agụpụtakwanụ ka ihe ga-emere ha. Afọ m kwuo n'uche nke m ụmụ nwaanyị gụsịrị akwụkwọ a ga-eme sure na like enwere some industry make sure na ụlọ ọgwụ dịkwa like ọ bụrụ nke nsụga for nọọsị anyị dị ọkwa ebe ahụ ike gawa ebe nke ahụ. Ngwa Ikemba ka anyị ga-eso ma ọ na-ejeje ma ọ na-ala Ikemba ka anyị ga-eso Ikemba kwezuenu ya bụ ọ ga-adụrụ m ụcha niile mma n'ime anyị obiọma na nganga Igbo mma ngwa ka anyị fụga ụmụnne m ndị ọzọ tinyekwa ala ị mere nke ọma isi gị nọdụ ya daalụ n'ụsọ ya ịfụ ndị mmadụ mma ihe eji ebulu eme ịya ghọta Ikemba 2023 ya na-ekwu ka echechọ ndị Igbo ma chele ọgwụkwana m a na-akwado ụmụ iyo mana ebe ihe ụmụ iyo na-adị enwe ka o si eme m n'ala ụwa ebe apụtasị enye gị 2x2 eme nke a nye gị nke a nke a onwe ịma na awụ m nwaanyị enwee m obi gị mfe ebe ọ bụ a na-agba mmadụ ma ihe na-eme ghọta si abịa na ọ bụrụ na ị nwere obi ifu ebe ndị iyo na-eme ife ndị ala ihe mmekasị tinye alụ elompa ewo sọlị ọwụkwanye 08182426591 ka anyị gboro na hot 93.3 FM ifu ebe ndị ụmụ iyo na-eme ihe ka ụmụ nwaanyị na-agbazi ọsọ. Okay, sorry, ngwa kuke manifesto gị before maybe you another call. Aka m nọ na electoral process. Ngwa finish it up. Electoral. Hello. Where your mind? Oyi si oyi.
Uyo maisa. No, where we find you, my man. Akwa di video we. Where they think you were there. I work was at the Cynthia, more soup, tapadia, and working on where they now call. Uyo there, maisa. Yes, sir. Eken. Oh, eken ekwa. Wa di body sam. Nwa dị kere mbasaka. Iji. Nke eje mba nke eje eme ọnụ. I'm good. Ike. Ike ka ebi si akwa anyị. Eshi ma lausa Ikeja. Lausa ịnọdụgo gọọmenti nso na. Ọ gị nwa nọzi n'asụrụ. Anyị nwa n'asụrụ na anyị nwa nọ n'isi obodo. Ọ bụkwa n'ụlọ na m na-ajụ gị ihe ị ga-eme. Akara idepụtago manifesto ka ọ wụ ya. Mba, anaghị ya eche. Anaghị ya eche. Biko chetakwa anyị na gọọmenti gị biko. Ngwa maka gị nwa n'ụzọ ala ụsa ka m jụọ gị maka ị ga-enweta nka. Kee onye ahụ pụta nwafọ Igbo pụta na First Republic 1960 to 1966 wee wụ Senate President obodo anyị. Maazị Nwafọ Oriụzọ. Si gị na ama m onye ma ihe. Ị nọ na the president. Si gị ka ihe bụ aha gị ahụ ọzọ? Ike ka anyị ga-eso. Ma ọ na-ejeje ma ọ na-ala. Ike ka anyị ga-eso. Ifu nwafọ Igbo m ihe ọ na-atọ m separate. Twale for you ma ọ nwunye ka anyị gbaa gị shọtọ. Thank you. Mgbe ime ị ga-eme ugbu a Ike baa na any restaurant nọ n'akụkụ gị liwe ihe ọbụla ịsọ ịchọ ili ihe sọ gị just liwe mechie nnọọ the bill is on ego bekee ma akwụ ụgwọ amandụwagon si ha nọ ego bekee ga-akwụ ụgwọ ihe ọbụla na nwere ngasị na onwe ya na-akwụghị obodo na ọ bata ebe a na bụrụkwa ihe bọtụrụ na anyị nwakwa 2x2 ka o ji aga. Ị ga-asị na onye eduru gị? Ngasị na onwe ya ndị ego Igbo. So that onye chọọ ime ihe a nwunye nwee ike mekwa 2x2. Ọ dị gị na mma. Asị ka m bụrụ onye isi ala obodo a. Ihe m ga-eburugodo isi ọchịchị obodo a. Badagodo na ana Igbo. The second thing m ga-eme bụ all the directors, whether military or paramilitary, ahụ na ndị Igbo kpam. Ife na ọchịchị ga-ebute nsogbu n'obodo a. Don't worry, ama m ebe isi abịa ịchọrọ ime leadership onye na-elid ugbu a ọ na-elid by example, so gị nwachọkwa iso n'usoro ka o si wee mee nke ya. Ọ bụrụ by example na m nwachagodi at least isi ala obodo anọgo na South ọ nọgo na South West ọ nọ na North, so ọ ga-agarịrị South East. O doro m anya. Ngwa Ikenna ka ga-eso ma ọ na-ejeje ma ọ na-alala Ikenna ka ịbago n'ọkwa. Thank you. Nwanna ndị Chike Pastor Nwiyo. Nsọ. Nka ụkwa katkizụ. Zite akwụkwọ ka mmalụ. Okay. Daughters of Zion. Daughters of Zion International. Ọ makwa aha dị chọọchị. Ọ na July. Ọ ma aha dị chọọchị. Anyị aba permanent site. Ọ sị ya baa n'ọkwa. Everybody know ma inner caucus and outside caucus ga-awụ onye Igbo. Onwe onye o ji ehe. Dị ọchịchị anyị. Onwe onye nke ahụ ka m like. Ebute catastrophe. Ka m like. Asọ bụ na m agụrụ my manifesto time. Ngwa gụọ manifesto gị biko. Good. So ladies and gentlemen, ụmụ Igbo niile, ụmụ Nigeria niile. Yes. Nke a bụ my manifesto. First of all, before electoral process, before ekwubo okwu isogodo election, mma akpọ ndị obodo. Nye onye ọbụla mmanya. Nye ọbụla aṅụba mmanya. Ịnwụcha mmanya na-egbu gị. Ụtago na mmanya na-egbugharị gị. Ikweta na ọ na-emegodi first. Then on election day, because na mma na ndị isi ekwe ọnwụ ga-enye nsogbu. Chọọ 2x2 pipe. Bunye men onye ọbụla anọdụ na ballot polling booth bulu 2x2 onwe etinyere alụ ka ọ mee ife ndị ala emuo oyi ya n'isi ọkweta na ọ na-eme. Then anyị banyezie gọọmenti. Hey!
ndị niile a na-enye nsogbu ma Boko Haram ma bandit mkpọ onye ọbụla nsị ya bịa nso. Oke Boko Haram ịchọzi ịnọ mma na ugwu Awụsa ọkwa ya ngwa ọnwụla efemele ya na-abụ na ya menye unu tiketi banya gbata eke iwelu nke inye mma ya onshi ya obodo adị mma asacha eke manifesto na bịa na abịazie na ka ụmụ nwa Chineke ụmụọma Chineke kele ọfụma ụmụọma plan nwee fọ unu mbido kwupụtabi ya kịta unu mana elu ụwa ka nwunye ọ na-ekwunye elu unu nwunye ụmụasa buru akpa gị bịa ka anyị lawa nke taa adịgo mma manifesto niile nke fọzinụ ka anyị kụzie ya na Tuesday 1 to 2 o'clock maka anyị si alụ ka anyị gbanyụ ọkụ ngwa biko nọdụ mma ka ọ dịzie na Tuesday nga anyị were na Hot 3.3 FM ego bekee na nwiyo na sị gị ka chi fono.